wa se ba we pro ko ne buri amuma e ko buri ama mba na tembo ko ne buri amuma ta bia Akwibra won ki na everywhere we pu amuma everywhere ato won ki na ebo na we pu amuma na go be ena lokuta ko buri e ko be atata na minister ifi won ifi ke ye mbe jibe na back up Onye amụma. Chedu ka ngwa ụlọ na-akwado m akwado wee bịa. Nụkwa. Akwadolu m ọfụma. Sheki na adịrọ. Ma ndị bara na ụzọ dị mma agaghị nga na abụ. Ọ na adị eme ọfụma ebe ebe ahụ mmiri. Ọnya. Nenu nke anụ a. Idenu. Okay. Ndị eze ụbọchị ọzọ. Lalụbụla. Jee lalụbụla ikwe ya akwado ịgbọ maka. Ọnụ ya eburu gị mmadụ ebu ọnụ ọ napụta gị n'ahụ maka ji. Naba o. Naba. Na akwado maka ya ọ bụla gị imela. Yes. Chalonu ndị amụ ibe chalonu. Ndị amụmacha cheronu n'anya ka ego ayara ise ịma sisi join ministry na ọ na-ajụbeghị m ka ị ka nsi eri ka ị ka nsi ahụ ịfụrụ nke a dị anụ mma eji ya na nke ọ sị na ọ ya abịa onye ọzọ weta iwelu asụ onye isi nchụaja ọjọọ ọzọ pụta maọbụ onye ọzọ pụta onye ewerụ na agbadokwa enwere iwe ka nkuchere kedu ife bụ ọrụ na chemba kịta cholo enwere ọrụ na chemba nwata nwa agbọghọ si ebe a wee pụọ ka onye bụ iri amụma ego ebuli ama mba ka onye bụ iri amụma mpụta abịa ọkụibra enwere ike na efu ya wee pụọ amụma eriri atọ enwere ike na ebe ọbụla wee pụọ amụma ebugo m amụma ebugo m ọnụ emego m ekpere amụgo m anya abalị ego ọbụla pụtara na ewerụ ihe na-emedu emechi ekpere epak everything dogolu ihe ike ya afụgo n'ọfụ ijego mountain olive nwere ike ijeru ọnkị kpọọ mụ ka Jehova kpọọ mụ ịkpọrọ onwe ya ọnkị kpọọ mụ ka Jehova kpọọ mụ ịmara ya n'ebe anyị wepụ ya n'ego apọstụl nama aga m etinye anya n'ego mana enwere m mkpa mma enwe nke a wee na Everything I'm not going to do, I'm going to go. Make a balloon. I like it when I not some. I understand that. I'm from Can you get out? Okay. Dissolve. When I'm going to the akoko, I'm time for rubbish. Ganti. Ebe na mebere na awada pa nwaziki. Ndị mere ekpere bụ mmadụ 70, mgbogbo mmadụ 60. Mbụrụ ga-amụ masị gị na mere n'isi mba mgbogbo boost, mụ na ka si arụ. Nne ka nna bụ unu. Aga na ọtụtụ ka atọ mụ ya bịa ebe a. So ka nkọwara uru onye mpụ ọfụma kịta. Ọ bụ nso na hapụ ego a, ọ na-ahapụ ya. Mana nso uru eru na-erigo n'ite anụ na-abụ. Tinye n'aka n'ego. Ọ na-achọzi ego. One guy with a Lego tight in there. Come on, you can I guess my job I won't catch any good beans na plantain. Only hen now. What? I don't like I believe.